ndị be anyị ndewo unu abụ m Amalinze jeje Azị ihe na-ewetara unu ugbu a maka ihe gbasara iwelite asụsụ na omenala Igbo anọ m ebe a na-awa ji na nke Adama n'ezi Owere ahụrụ m ụmụ agbọghọ abụọ ala ugo adị egwu ihe mere bụ na ugbu a ewepụta esibido n'obere ego mụ na ha ga-akparị ụbụbọ ihe dịka ofu nkeji ha sụọ Igbo hapụ na ha tighi bekee onye ewere nke ka a bido nụ ugbu a ka m bido na nwa agbọghọ na-abata nne ndewo biko ọ bụ gịnị bụ aha gị biko aga m ajụkwa ajụjụ ịza ya otu nkeji na-etighị asụsụ Igbo ọbụla i were biko gbaghara m na-etighị asụsụ Igbo ọbụla i were ego nke a n'ibido n'isi ego ole bụ ego a? Ego a bụ ịnụ ego iri. Ego ole bụ nke a? Nke a bụ ịnụ ego ise. Ego ole bụkwa nke a? Ịnụ ego ise kwa ịnụ ego iri ha na-abụ. Ị nwetara ya mgbe ndebe o zubeghị nne ịzatara ya nke ọma iji nka wee nafere ya mana ka njuzi gị gbam ọ bụ gịnị bụ 100 na Igbo? Ọ bụ gịnị bụ 1000? Onye akpa ego ise. Ka ewepụ itinye ya n'ego kpọọ ya gịnị bụ ịnụgo ihe bụ narị? Mba, aga m ahapụ gị maka ị nwetara ya iji nka wee nafere 100 bụ narị mana 1000 bụ mba 1000 bụ puku puku nde bụ 1 million. Ngwa bido ugbu a nne biko kedu ụzọ esi eje Ọnịcha site n'ezi Owere? Site n'ezi Owere, site n'ebe a nọ ugbu a ịpụọ na ezi ama ya banye ụgbọ ala a na-akpọ keke maọbụ banye nke anyị kpọrọ ọkada wee gbada Afọ-Igwe irute na Afọ-Igwe. Ọ bụrụ na ibụlọ moto gị na ị na-agba moto ọgbụgba ị dara ya moto bụ ụgbọala. Ndị be anyị puku naira abụọ nke a gbalahịla nwa agbọghọ nke a ka njekwara onye nke ọzọ. Ndewo nne, ọ bụ gịnị bụ aha gị? Kedu ị gara akwụkwọ? Agara m akwụkwọ. Kedu ebe ị gụrụ akwụkwọ? Agụrụ m akwụkwọ n'Owerri. Kedu ihe ị gụrụ n'ụlọ akwụkwọ? Ife m gụrụ n'ụlọ akwụkwọ bụ industrial physics. Industrial physics. Biko n'Igbo ọ gịnị bụ physics? Physics n'Igbo bụ physics n'Igbo bụ ebe a na-ewepụta ihe niile eji eme ọkụ latrik ma ihe ụzọ ma ihe ụgbọala facha niile nọcha n'ime fiziks. Ọ gịnị bụ sayensị n'Igbo? Sayensị sayensị bụ nke a bụ imere ịkpọ ya n'Igbo nke a na-akpọ Igbonize ma ọ bụrụ n'ọlụ bekee mana sayensị bụ gịnị? Sayensị ọ gbara Igbo gharị? Ọ gbara Igbo ya. Kedu ị gụrụ mbido na nta akara? Ngwa gawa. Ọzọkwa Chioma biko ị maara esi ofe? Kedu ụdị ofe ị maara esi? Ofe onugbu n'ofe ọha. Ngwa ofe eji malụ ndị Igbo. Ma biko kedu ka esi esi onugbu? Kedu ngwa ihe a na-akwanye n'onugbu wee sie? Kram bido n'isi. Mgbe ife a na-akwanye n'onugbu wee sie, ihe gote onugbu, gote ogiri, ose adị ya, crayfish adị ya, azụ ọkpọnkụ nwere crayfish bụ ịsha.
Mba, crayfish bụ isha. Ama isha. Ngwa onyinye biko kedu ka esi esi akara akara bụ maịmaị kedu ihe eji emekọta iji wee ghe akara bụ maịmaị ma ọ ịkpakpa okwe gwa m ihe ha ji esi ikpekpala biko kedu ka esi esi maịmaị gwa anyị ngwa akụrụngwa eji esi maịmaị otu esi esi maịmaị ya arọchanụ agwa ịrọchasịsị agwa ije kwụọ ya kpọchaa ya weta ife eji akwakọrọ ya akwakọrọ dịka aisha dịka ose magi nnu mmanụ oyibo emechaa weta efere na tinyesie dị agwa n'ime efere tinyezie mmanụ tinyezie crayfish tinyekwa yabasị crayfish bụ isha mana ka o si na dị unu na-agbalịala ka nkere unu ya otu na ka ihe mkpọrọ 1000 ka mkpọrọ 1000 puku ị nwetara ya ọmarịcha ada nwanyị puku ị nwetara ya